Jane na-eweli aka elu. Jane weliri aka elu. Jane ga-eweli aka elu. Ada na-asa ihu ya. Ada sara ihu ya. Ada ga-asa ihu ya. Mandela na-efe aka. Mandela fere aka. Mandela ga-efe aka. Onye nkụzi na-akụzi ihe. Onye nkụzi kụziri ihe. Onye nkụzi ga-akụzi ihe. Ogenugo na-ekwe ekele. Ogenugo kwere ekele. Ogenugo ga-ekwe ekele. Nwa na-aṅụ ara. Nwa ṅụrụ ara. Nwa ga-aṅụ ara. Paul na-eti mkpu. Paul tiri mkpu. Paul ga-eti mkpu. Chidi na-akpụ isi. Chidi kpụrụ isi. Chidi ga-akpụ isi. Nkịta na-agba ụja. Nkịta gbọrọ ụja. Nkịta ga-agba ụja. Chika na-agba ọsọ. Chika gbara ọsọ. Chika ga-agba ọsọ. Wendy na-afụ bolombolo. Wendy fụrụ bolombolo. Wendy ga-afụ bolombolo. Jude na-afụ opi. Jude fụrụ opi. Jude ga-afụ opi. Brenda na-agụ egwu. Brenda gụrụ egwu. Brenda ga-agụ egwu. Ụmụaka na-akụ aka. Ụmụaka kụrụ aka. Ụmụaka ga-akụ aka. Nkịta na-ata ọkpụkpụ. Nkịta tara ọkpụkpụ. Nkịta ga-ata ọkpụkpụ. Uche na-aghọ oroma. Uche ghọrọ oroma. Uche ga-aghọ oroma. Ọ na-eke ụda olu. O kere ụda olu. Ọ ga-eke ụda olu. Nwa na-amị aka. Nwa mịrị aka. Nwa ga-amị aka. Peter ji efere n'aka. Peter jiri efere n'aka. Peter ga-eji efere n'aka. Adanne bụ nkụ. Adanne buru nkụ. Adanne ga-ebu nkụ. Chike ku nkịta. Chike kuru nkịta. Chike ga-eku nkịta. Nne kwọ nwa n'azụ. Nne kwọrọ nwa n'azụ. Nne ga-akwọ nwa n'azụ. Ken nọ na nga. Ken nọrọ na nga. Ken ga-anọ na nga. Ọ gba elekere aka. Ọ gbara elekere aka. Ọ ga-agba elekere aka. Nwere. Sophia nwere akpa. Peter nwere efere. Agnes nwere ụbọ. Ikemdi nwere nkịta. Esther nwere iko. Obinna nwere bọọlụ. Ifeọma nwere enyi. Uju nwere nwa. Iheme nwere nna. Maazị Chima nwere ezinụlọ. Myiri ọmụmaatụ. Akpati, igbe. Ụgba, ụkpaka. Mkpara, mkpọ. Nri ji, ji asụrụ asụ. Mmanwụ, mmụọ. Nga, ụlọ mkpọrọ. Ụgbọ oloko, ụgbọ okporo igwe. Mmanya ngwọ, mmanya nkwụ. Ọja, opi. Aka odo, ọdụ. Mmanụ nri, mmanụ nkwụ.
bekee, ngwuala. Nkume, okwute, anwụrụ, ụtaba, nwamba, nwaologbo, ara, isi mgbaka, eri, owu, efe, uwe. Kwuo ma họrọ myiri ndị a.